the nature of this okporoko kwa ka ejiri hịa gị. You resemble ile gị na. Go and watch your program. Go and see your face. You see how okporoko wrinkles? You see how o ji fold cha red dry? You know okporoko ore na? Despite the tackle ya, this is how you are. There is no life remaining in your life. Ji hịa ya, despite that ahịrị this okporoko, this is you. Mmere video zuru otu okporoko doma gị akụkụ. What I mean, this gị na-ele ihu gị na-ele onye je ọ sị na je park senior brother ya. Nwanne, kwesịrị ikwu ya, people a na-anụ ya because ụmụ ihere ele gị lee ya. There is a problem. Gị na-ele onwe gị, were otu okporoko doma by your side for your own good ka ị mata your condition. Go and watch.